Kọmishọna Anambra Steeti na-ahụ maka ozi Dr. Law Mefo sonyere eze ọdịnala nke obodo Abatete Iwe Emeka Efuobi n'imerụrụ emume ịwa na iri ji ọhụrụ bụ egwu arọ Abatete nke afọ 2025 bụ emume omenafọ eji iri ji ọhụrụ wee mara. Dịka ọ nọchitere Prime Minister nke obodo ahụ Chief Pius Ezigwe, Igwe Efuobi kenere Chineke maka udo dị na Abatete ya na agamnihu ndị obodo ahụ, tụkwa Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ ọ na-arụ na steeti agosipụta olileanya o nwere na ọ ga-emewanye nke ọma ma ọ gakwa nke ugboro abụọ. Ka anyị sonyere Joseph Ebuacha maka akụkọ ahụ n'uju. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi na Anambra Steeti Mefo kwuru na mmemme ahụ bụ nke a na-eme n'ọnwa Ọgọst kwa afọ bụ nke dabara adaba na amụma Soludo iji kwanyite ọrụ ugbo nakwa ịhụ na nri na-adị nyafu. Onye SSA nyegara Gọvanọ Soludo n'ebe o metụtara Micro, Small and Medium Enterprises Chief Ifeanyi Metu kwuru na obodo ahụ ga-aga n'iru ị na-esonyere atụmatụ gọọmenti steeti Anambra. N'ala Igbo, particularly Abatete, arụ ka anyị na-agụ ebe a. Ka anyị si agụ ya bụ ife eweta n'ubi, particularly ji ka anyị na-eli wee na-ekene Chukwu maka ife o nyere anyị na ife niile anyị kọrọ na-arụ anwa. Wee na-asị Chukwu na nke o nyere anyị na-arụ anwa na orika na anyị na-atụkwa anya na nke arụ ọ bụ na ọ ya aka yale. Insist that ihe ọbụla na-eme na anyị kwesịrị na uphold our sacred culture of ndị Igbo, then now pass it down from one generation to another. Onye President General nke Abatete Development Organization ADO Chief Ezedinobi Ezigbo Nwadike bụ onye nọchitere anya ya site n'aka Sir Anthony Adibe duru ndị ADO NEC wee bịa ya bụ mmemme.